ụmụ bọs biko geenụ m ntị o. Onye jikwala maka pressure ego nọ n'ụwa wee gbuo onwe ya ma ọ tinye aka n'ihe ọjọọ, maka na oge Chukwu ka mma. Agwụnụ na anụ kama onye ọbụla gbakwa mbọ oge ọ dị na okorobịa, maka na papa m gwara m na nwaanyị ọbụla na-eji ahịa mgbe ịbịa na-alọta alọta ọ naghị ara ahụ zute ndị mmụọ. Ya mere ma gị agbaghị mbọ n'okorobịa, mkparị nke ị ga-enweta n'obodo ya bụ na izutego ndị mmụọ. Mana onye ọbụla were amara were udo, maka na oge Chineke kasị mma. Rege njo, let's go. Injinia Henry, ama m na ịnọ ya nọ. Anọ m here. Chinsọ nọkwa ịnọda. Ọ nọ ịnọda rege na-enjo. Ogwu na-egbu agwọ, agwọ na-egbu mmadụ, mmadụ na-egbu ogwu. Ifugo n'ike dị nabọ nabọ, ọ bụrụ ka ebusi adịghị. Asị m ogwu na-egbu agwọ, agwọ na-egbu mmadụ, mmadụ na-egbu ogwu. Ifugo n'ike dị nabọ nabọ, ọ bụrụ ka ebusi adịghị. Kwado bụrụ ka ebusi adịghị tụwa o. Ụmụ wefu na ka ebusi adịghị. Onye ji ize ego n'obodo ọ dị ka nkwụ achaghị acha, atụtụba nkwụ ego ọ na-agafere ya n'ihi na nke ahụ ebughị mmanụ. Onye iberibe akara nwoke nke a nọ n'ụlọ gagharị di ya na-arụ mesin, ọ kweghị na di gaghị eji ego. Akali na-amaghị ihe mana o nwebụ ihe o mere ha, ọ dịghị na dị gaghị eji ego. Injinia Henry, the Magic Beat Studio, ị na-ahụbụ ihe m na-ahụ n'elu ụwa nọ n'ime ya o. Chineke nyere anyị aka o. Egwu egwu egwu, onye ọbụla ewe n'iwe, onye ọbụla ewe n'iwe, ife dị m n'obi ka m na-ekwu o. Asị m onye ọbụla ewe n'iwe o, onye ọbụla agbala mkpa, ife dị m n'obi ka m na-ekwu o. Onye na-ebe ọnọ bekee nụrụ olugbo, otochi dị m n'obi ka m na-ekwu o tata o. Ma tupu ịchọọchị ya bụ na-ekwu ha o, gegide ya wee ruo n'isi ka ị mara ebe m na-eje o, ka ị mara ife m na-ekwu o, ya ka ị mara ife m ji ekwu o tata o. Si na akala ịkpata ego akpọba ya ụka ọkachie, akala ịkpata ego akpọba ya ụka ọkachie. Mgbe ọ nọ n'ụlọ egbukpekwu ya agagharịga, ụmụnne nwekwa onye kpọrọ ya mmadụ ịmara na. Mgbe ọ nọ n'ụlọ gagharị agba mbọ ya achọghị ihe nke owu, nwekwa onye kpọrọ ya mmadụ ịmara na. Mana okwu ji ga-edube ya ụgbọ ọkachie. Emebe mmemme ọ bụ sọ ya ka a ga-akpọ, ya ka ụlọ na-aga, ndị mmadụ na-akụ ya n'aka, onye ọbụla na-achọ ịmata ya, onye ọbụla nye nwanne ya na. Asị maka na ịkpata ego akpọba ya ụgbọ ọkachie. Ike na-achọ mmanwụ ọsọ, oke mmanwụ na-eti onwe ya, ọ bụ n'ihi na dị gaghị ebute ego. Oke nwa bụ n'ọnụ ode njiji nwe ome mma, ọ bụ n'ihi na dị gaghị ebute ego kashio. Okwu ya pụta n'ọgbọ, ụfọdụ ndị okenye na-atụ asị, ụmụ bọyị a na-etiri ya mbụ. Ya bụrụ nke nwata n'ezinụlọ, ndị okenye ekwu okwu, ọ sị na ya agaghị ekwe ebupụta ya n'ọgbọ. Ndị okenye na-atụ asị, ọbara hapụ ihe ahụ ị na-azọ, ọ bụ n'ihi na dị gaghị ebute ego pawa. Ya dabata n'ụlọ nsọ, pastọ welite anya ya elu, ngwazie n'ozi afa ndị ga-anụ gasị. Oke mmanwụ na-egwu mmiri, agbara na-eri mkpu,
Amadioha nwezi igwe ọ gwazie gị na preaching na ọ bụkasị ka esi ama nwa Chukwu ma mgbe ọ nọ n'ụlọ agba mbọ ya agagharịga onweghị onye kpọrọ ya mmadụ ị mara na ya pụta n'ọrụ obodo weli akọkọ okwu agasị ya nọdị ala biko nọdị ala ka ndị ji kasị kwụsịgodi ọ bụ ya mere ụmụ bọs ji efegharị ọ bụ ya mere ụmụ bọs ji efegharị ọ bụ ya mere ụmụ ges ji efegharị ọ bụ ya mere ụmụ ges ji efegharị ọ bụ ya mere ụmụ bọs ji efegharị asị m ọ bụ ya mere ụmụ bọs ji efegharị ọ bụ ya mere ihe ọjọọ ji abawanye ọ bụ ya mere ihe ọjọọ ji abawanye ofu nwata nwanyị masịrị ya si ya na ka anyị lụọ ịgalugasị I'm sorry enwere m somebody in my life asị ka ọ na-asị die ọsọ ka ọ na-agba ọ bụ n'ihi na dị gaghị ebu ụgbọ mana ọ bụrụ ike ya bataruonu ndị ọ na-amaghị ewe kọwaba ụmụ gị asa agbakasa onye ọbụla agbagharịba ọ dabata na mmemme MC Mode Achake ebido itu ya ha n'isi o jere bagụ buru nkata lọta ofu maka mba odogwu onye ọma ọsị ga-emu ntị n'olu unu ga-emu ntị n'olu onye asọla ụmụ nwaanyị asọ kasi ga-emu ntị o unu ga-emu ntị n'olu unu atụla ụmụ nwaanyị ụjọ onye asọla ụmụ nwaanyị asọ maka na isọrọ ụmụ nwaanyị sọrịsịkwa tupu ụjọ ga-ahụ tụrụsịkwa emesịkwa gị na nwaanyị ga-ebiriri ụfọdụ si na ụmụ nwaanyị jọrọ njọ ma onwe m si na ụmụ nwaanyị ajọghị njọ ụfọdụ si na ụmụ nwaanyị jọrọ njọ rege meda ya si ụmụ nwaanyị ajọghị njọ ịnụ ụmụnne soro nụ m si na ụmụ nwaanyị ajọghị njọ rege meda ya si ụmụ nwaanyị ajọghị njọ ịnụ ebe obele nọ si ụmụ nwaanyị ajọghị njọ nwanne m rege meda ya si ụmụ nwaanyị adịghị njọ ịnụ nwanne kwere nụ m si na ụmụ nwaanyị ajọghị njọ nwanne m rege meda ya si ụmụ nwaanyị ajọghị njọ ịnụ ebe ifuru somebody nke si ya chọrọ enyemaka ibunye ya ego tinye n'afịa not less than 2 years gị jụọ ya how market ọkọbara gị akụkọ ifo Samirija nwanne bịakwara ma nwanne Samirija Samirija nwanne bịakwara ma nwa ebe Samirija Samirija nwa ebe dọtọrọ n'ukwu akwụ Samirija Samirija ukwu akwụ nọkwa na magụ Samirija Samirija maka o were ego ji azụ ahịa mee Samirija Samirija ebe ọbụla ọ fụrụ a na-ama aka Samirija Samirija ebe ọbụla ọ fụrụ a na-akpọ mmanya Samirija Samirija emesọsịgo ụmụ nwaanyị jọrọ njọ ụmụ nwaanyị ajọghị njọ kama na-asọ ma ụmụ bọịs amaghị ihe anya n'elu ụwa onye ọma olisa gị ka ị na-ayọkwa o nna m lekwa uwe ikere chọọ ya mma njọ dị n'ụwa elikazi o ọ bụrụ ego ka ị na-achọzi o onye nwere ego ọ dị ka Chukere ụwa onye nwere ego ife ọbụ mere dị mma mana onye ejighị ego okwu ya na-ebe azụ onye iberibe akali nwoke ọ bụ ihe ụwa na-akpọ ya ọ bụ ya mere ụmụ bọyị ọ bụ ya mere ụmụ geji
ọ bụ ya mere ụmụ Abia steeti ọ bụ ya mere ụmụ Bọs steeti asị m ọ bụ ya mere ụmụ Bọs steeti ọ bụ ya mere ihe ọjọọ ji abawanye